Me? Yes. The sun too hot now. Come. Come, come. Come. Ah, come now. Ndewo. Dress, come. Ah. Come close now. Come go inside. Iso? Let's go inside. Mụ na gị? Yes. Go inside. Let us go dị ije otu onye. Ọ ije mmadụ abụọ mana nga ahụrụ m anyị karịrị isii. Ebe! Come now. Hey! Enyi kwọ nwa. Hey, hey, hey. Akwa m siri ike o. Ndị ọ ga-abakwa gị. Hey! My customer. Ah, you strong pass batch. Nne m. You know they run down. Ebe! Hey! Afọ ma gị. You not even they run down at all. Afọ ma m rugbuo n'ite. Hey! Hey! Yeah, enjoy yourself. My customer. I'm you. Thank you very much. Gbalịala o. Gbalịala nwanne m o. Daalụ. Anyị nze gị. Asị ụmụ nwaanyị niile nọ n'ụwa nọ ga na-eme otu i siri mee. Ihe a bụ ihe Chineke nyere gị n'efu. Gị nye ya n'efu. Ọ bụ otu e kwesịrị ịdị na-eme, ịgbalịala. Thank you. Thank you o. God bless you. Ma agabata ebe m ga-azụ ọgwụ ka m nweta onwe m. Hey, wait, wait. Where you dey go? No, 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 wait. You no wan pay me? So now, show I dey here dey do. You wan kill my career? Ah, You wan kill my career now? So I call you, come take. I give you, you no take. You collect, abi? You no collect. So na me dey tell thank you, God bless. Ah. Wetin I for tell you before? God punish you. Onye nyere m ihe ha nga n'etiti anwụrụ. M rigoro m ga kpekpe ihe itiri taa. Ị na-eti m na-echeta na nwunye ede n'ebe n'ebe ebe na backyard anyị. Ụmụ bush baby. Ha na-ekpote gị na-akwago ya na-akwụ na-edie makwa ihe m hụrụ n'elu m irigoro na irigo tipper izi. Ị kwesịrị ito m ike ọ bụ otu as I finish now, ị kwesịrị ime ihe a na gị baga n'ime ụlọ chi ihe dị mma ruo nri fụọ gị aka na akpa tụọ ego nye m some to regain strength law. Yeah? Okay, ma. Yeah? Give me go. Iso? It is say I dey run free government here. Eh? You know what for my hair when you lose? When you dey do like battery, we say you know they run down, you know they know. Eh? I give you everything, everything. See me, oh, full crate, not missing bottle like me. Everything complete. I miss one place. I give you every part. You finish everything. You didn't tell me say thank you, God bless you. You tell me where you dey go to do. In short, pull your suit first. Pull am. Pull am. I know why I keep quiet oh. I know why I keep quiet oh. Give me. No be say I should keep quiet oh. I know why I keep quiet oh. No be say if I fight you go fit fight me oh. Eh? Wetin you dey do sef? Me? Mụ na gị abụ onye kwesịrị ịkwụ ụgwọ ibi ụgwọ. Ị dị sị na ọgwụ kwesịrị ịkwụ m ụgwọ n'isi nwa na irigo elu elephant lo ha na ndụ. Maka Chukwu gị ka achịga m uwe m nwa iwe enwekwara moto kpaka. Maka Chukwu nkwa ga-akọ ị gịda like ihe m ga-eme gị n'ihe ọ chọrọ wara na-agba gị ṅụrụ ka I damn you. Eh? Nwoke biko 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 hapụ m mmechi ebe ọsọ. Come on, leave it, leave it, come on, come on. Leave it cloth. Leave it cloth. Wait, oh, look me, just look me head to toe. Look me everything. Full crate, not missing bottle. I give you everything. You don't finish everything. I give you front, give you back, give you side, give you everywhere. Eh? Give my money now. Enwe mgbe m yọrọ gị nye m ihe. Ka m gafe ga yọrọ gị nye m ihe. Ihe ụmụazị ibe gị na-eme, ihe Chineke kere n'efu. Ọ sị, freely I give, freely you shall receive. Freely ka e nyere gị ya, ị kwesịrị inye m ya. Na anaghị m ego. Agagara m onwe m gị kpọm gwara na agbakọ. Mụ na gị abụ onye kpuru ibe ya. I dey passing my own. Gụwasị m, hey wrong boy, m gị ya. Na anwụ na-eme gị ha. Na isi ọ gbawala ga anwụ oke anwụ oke gị n'ite onye ga-aje gị nwa nja njaralụ gị ahụ. N'ime gị m nwekwa obiọma Chineke kere m sị ihe Chineke nyere m n'efu sịkwa m nye m ya n'efu sị m bịa mbịa nye gị n'efu. Emere m ihe ọjọọ. Emere m ihe ọjọọ. Mbịa ga-asụ agụ na akwụsọ ị kwesịrị ike ịba ga n'ụlọ akpahụo fụọ gị aka n'akpa were ihe nye m sị nwa m ahụ maka na enwere onye riri elu gị lo ha na ndụ. Mana m retụkwa ya kwụrụ akwa akwụrụ gba chimchim ya nwa mụchiri ike wrong boy a mụrụ amụ nye m grade ọhịa m mgbe ikwesịrị inye m accolade ịkwesịrị inye m accolade gote zọọ ọkpụrụkpụ ihe dị m ote gbuole m ihe sị m nwa m ahụ iwe enyikwa nwa m bịa nga abịa gị kpọrọ kpọkpọ m n'ime ụlọ gị igbu m ịmụta ndụ ndị akịrịka ndụ m nọ nwoke hapụ m biko mesi abapọ m Ọ nwoke na-agwa bịa nwoke ma ọ nwoke na-agwa chiri bịa sịwa onye Igbo asụkwa m sa akwa ga-akwụ na akwa ugwu ka o ji awa akwa ndị ofe mmadụ ihe awa akwa Igbo etu isi ebe gị na akwa na-ebe ka nwa busu ebe ka nna nwere sa okpukpuchi bebi na-ebi ihe kọwara na agba sịwa onye Igbo mejesa ndụ gị oyi ote ndụ mmụọ afọrọ ya laghọ mgbụrụ ọbara m nyụfusi ya tamio nwoke ịwa anụ ọzọ ga-aga n'ọdụ tamio. Give my money now. Give me my money. Give me my money, oh. You wait, okay. You want my career? You want spoil my career? They say you come. Chile, yeah, I'm going to career. Oh, my career. Not the careerless. The careerless. You are not careerful. No one be gone. Money never ya do tell you where reverend. Now I'm not in a car. No, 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 money crying. No, no, not at a probe. Give no got or hand on uku. Some now career. It will go. Ndị mmụọ fọrọ ya na m gị nwere ihe ga-eme m gị nye ọsị m maka asago bụ ibu enwere ndị ndụ ha ka m ihe anyị wọwụ dọbịrịbarị mbi ego otu isi aka gị wụ RIP dem you para m n'ụzọ m agafere biko anwụra m anwụ anwụra m anwụ anwụra m anwụra m anwụra m anwụra m aunty ele egbulo elisa nne m You give my money today. Hey. You give my money. Give me my money. I'm no wire. Give my money. Give my money. Because you clear that, mommy. Give my money. Auntie Ele. Because no name believe oh. Because na yongo because Chineke come to you. Hey. What the magi after magi magi love no magi. Chief ma wono. Hey, ababana. Hello sir. I like na agba ọsọ agba onye na-achụ. Ị gị da-aghọta. Kamgbe okwute ka m mege. Emege m exercise. Ụwa adịghị izi. Ha bịa nwụrụ onye chega m nọ. Agbagara m onwe m. Agara m ụlọ ọgwụ dọkịta sị na m buru oke ibu. Na enwere m overweight. Mi protein ọ nọ m na ahụ dị too proteinious. Ya mi gbawa ọsọ exercise ka m nwee ike feshitu. Kamgbe okwute asọ site n'ọsọ ka m ga-esi gbaga na ọgbachila n'otu. Ka m na-agbakwana ihe ahụ na m sọ. Afọ m ereduce ule. Mgbe mbụ gị hụ afọ hụ nga afọ na ọ dọrọ. Ya dị ka nga adọwere eru mmiri. Ole ole nsọla. Ọhịa m ji na-eme. I buru oke ibu. Ọ bịa. Ọ tele ha. Ọhịa ọhịa dọkịta wa kwuru ọsọsọ ọsọ na afọ m ọ dị ara. Mgbe gba bifo ọ dị ihu afọ m na o feshitele gị hụ utu m nọ mbọ. Ọ ha ka eru mmiri amara na bezin. Mana agbagala m nọ m na-agba ya na fat na-agba ya na fat ya wụ ya na-efeshi ya wụ ya na fat. Ịma na ọzọ kacha ibi ya kwanụ. Ịma elekshọn a na-abịa nwa mgbe nta. Elekshọn a ga-ata. Asọ ọ ga-adị egwu. Ọ ga-adị egwu. Onye ọbụla dị kwesịrị ịdị alat. Onye ukwu na onye nta kwesịrị ikulite gị ikulite gị ịdị alat. Gị kwụrụ gị na ezinụlọ gị unu dị alat dị nwa garị garị maka na elekshọn a ihe ọ gaje ndị buru ibu ka ebere na-emere m hụ maka ọsọ su mekwe m m kwụbụ m na-atọlije elu ka nwa mkpọrọ nwa fere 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 m na-atọ nwunye m ma ịhụrụ ma gị nga ọha nwa nwa pere pere ada m nwaanyị bịa ka be njọkụ ewe ụkpọ achịrị anyị ote ka achọ nwere kesef m si mgbọrọ ote fefere ha fefesi ahụ ote ha rịrị m izi mana ọ ndị m ha nna ndị buru oke ibu ka ebere na-emere m ha ị ga-akwadokwa bido ọsọ ka ị nwee ike ịdị bọmbụ ya wụ isi ike ka ịdị bọmbụ ọ bụ ihe ọ bụ ma agaba o hei ọsọ enwe ihe ọ bụla ehuru ekwukwula ọ dịkwana ihe niile nwoke hụrụ ka ọ ga na-ekwu ụfọdụ gị hụ gị imechi ndị ọnụ ịnụkwa. Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, ee Imo nwanne m. Ọ ga-anọ nnọọ otu ụbọchị nwoke m agba ara sị na ọwụ ọwụ. Hey! Mmiri loo Ma ya. gị hụnanya. Onye na-elo gị ilo, eluigwe megide ya.